Kosilime Igbo jeli na mba bili Igbo jeli Ghana mesibili ike Igbo Kosilime Ngwanani nnukwu igwe na keni igwe nke ichoku igwe ni nwabi igwe mụ eze nke aka mụ igwe ambassador Dr. Chukwudi Judu nwunye na-etu mụ na gị zara ofu ọba azacha anya igwe anyị emela igwe ọba o nwere ọbụ ọgwụ ikwulu tọlụ m ụtọ isi na anyị niile emelu mmeli anyị emela igwe ọbali n'agha na ị na-atụrụzi egwu chacha ị na-atụ ozi ụjọ onye si nọ na-eme ihe n'isi ụmụaka ọmalụmalụ ose nsụgharị iwu nna anyị ya igwe emeligbo Igbo naanị na-abịa eziokwu emeligbo nwere ka anyị siri zukọ ọchịchị ọgọ na-adịla ọkụ n'ụnụ ya na ekene ka anyị siri zukọ ibe anyị bịali ka anyị nwebe ayụli 10 years ọdịọkwanụ mbe kedụ ndị si na ọma mmedi kedụ ibe aka mfụba kedụ ndị na-ekwuru ya jọnụ kedụ ebe a nọ ka bụrụ ya ọgwụ ibu ugbo na enyi ya emeligbo naanị onye si chọkụ nye bịaba Ghana ka anyị nwebe anwụrị okwu benchọpụ nwoke teghete amali ụbịama na igwe ime kemgbe anyị jiri bịa Ghana anyị na-eli nri anyị na-aṅụ mmanya anyị na-agba ọrịa ọganyala aka ụtabi n'ugwu ya amamibe mmekwe kene ka ị ga-enye bi ya kenebelime akụ na-esi obi ike kenebelime amalụ ụbịama na kebe ọdụ ụkọ na mba mmanwụ igwe kenebi ya anyị emela igwe ya ime mma na-ebido onye bụ ibe ọ gbajuru dọlụ ha na-ahazi ibe n'ime onye nwekwa isi ibe n'ime ayalịkwụyalị mana o nwere ibe igwe na-eme igwe mụ ga-adịlele igwe nwere ụsụwa gị ka ichoku na-agba gị igwe abaka egbe ekwue igwe ọchịchị na-aga agwa mmanụ onye ọdọrọ anya mana anyị na-ekene igwe anyị na-ekenela ọlụ Liberty ijele nwanyị nnukwu nne achara ugo nwanyị malere nnukwu mma makarịsịa oke nne nwanyị isi ga-abịaba anyị nwanyị isi ga-asị na ya ga-abịaba anyị ndị ga-abịaba osebe chebe ihe chọrọ ije mba ka na-egali anya ana Igbo asọgbu ugwu ihe ijele nwanyị lechaba Igbo gwanụrụ ya na ọ ga-adị ya onye na-ekwu ajọ ọnụ ekwuzikwe n'ihe n'igwe n'ọgwa lezie n'igwe si Mbaise tronu a na-agwa gị tronu dịsizi 1802 oke nwa lezie nye ka ọ bịara ile wụga na kwechiri ọtụlọcha ga-adị Igbo na-adị n'igwe maka na o nwere ibe mmadụ na-eme ya ka eji akpọrọ ya dike onye kọlụ ọgbanye na-enye ọlụ igwe ilugbo ka anyị nọzi ala na ịgbọrọ ibe ọganyala ka ụtaba mgbe anyị na-ata ahụhụ mgbe anyị na-agbagharị mgbe a na-asị ndị mmadụ bịa ka anyị na gị solu ndị kwere ekwe mechalụ bịa nya bibe baaliba ọ bụ agbọrụ ndị kwere ekwe agụrụsi bụ ike emechekwe na mmiri yọlimụ ịmagburu ọnụnọgụ na-adịla ka ojiji ya mana o nwere obibe chọrọ ka mmekwu ọbụka chọrọ ka ngọ ọbụka na-agọlụ ndị obi eziokwu niile Igbo siri ike bi na Ghana mana m agọlụ n'ọbụ ọma ọgọdụ n'ala isi ike ọgwụ ihu ụgwọ ọnwa mba anyị na-achọ ka anyị gbaa Krismas onye ọbụla bụ onye obi eziokwu onye ọbụla bụ onye Igbo bi na Ghana ibe maka na-ekwu God of 11 Soweto ị ga-azụ ụgbọ Igbo
ka obi wedi mana onye chebe njọ onye chebe ibe ọjọọ kịtịkpa ya bụ onye bụ gbagbu onye igbo mụrụ ụzọ mụ ọzọ kweli n'ime ise. Thank you. That is the voice of the traditional ambassador, His Excellency Super High Chief Anna Yojub Edekobi.